Yes, ana agwọ na-ere. Ụmụnne m, unu chetara video ahụ mere ya with this particular video lenu date. Chai! Otu nwanne anyị nwoke bịa kọrọ m n'obi ukwu mgbagwoju anya ya bịa kọrọ m na nna ya anwụọna. Biko fọ ndị na-elebe video ahụ ka m brief we na nna ya anwụọna, na tupu nna ya anwụ na ya na nwanne ya nwoke kere ihe nna ha emejiri ihe nna ha before nna ke ya anwụ. Nwanne nna ya abịa si ya n'ala nna ya ketere nwụkwa na automatically ke ya ugbu ene nọ na site na ya chọrọ iwere na ọ bịa n'ime okpokoro ọjọọ bịa were ke ya ka ha gbanwee ala. Ishekwu etem ya ele akpa ya na ya eji ego kesi ya sị many what na ihe awa ala nna ya na nna ya kere ihe ụmụnne ka eburu onye ka eburu ka eburu onye ka eburu, so that kena na site ị ga-ebute nwanne na-ebutekwana because ọ iburu onye ka eburu enwe mgbe a gasị m burucha nke niile nọ n'obi before nwanne na-eburu. Ọ ihe mere na ala ahụ jiri maigara nna ya ọ ba ya iburu mburu. Papa ya nwụọ ya elichaa papa ya ọ bịa mitie ya na ala ahụ nọ na ebe a na ya chọrọ iji gbanwere ka ha gbanwee ala na o were kee ma ya bịa were ke na site na ya gwagabu ya nna ya mgbe ọ dị ndụ before nna ya nwụọ. Ọ si ike ọgụ na mgbara ya before ya bịa ruo nro ebe nna ya bịara bịa wụọ ya si na ala nwanne ya nwoke si enye ya gba akwụla na o were enye ga-ewere ka ehe nne ọ si ewere ya ga-eji agbanwere ke na ọ gawa. Nsi ihe na ihe iroro na nro ya sị okwu ekwulekwucha ụmụnne m si ma ihe mere na ya sị toruo ntị ala na ị ga-ege m na-ekwu ugbo ya sị yes. Nsi ebe nna m agala na nro bịa gwanụ iso kemgbe nna m kwere nwụ na ịhụbe na nro aga wụda de na ọ bịara bịa gwanụ na ala ahụ nkọlọṅụ chọrọ iji gbanwere na ga efekwele n'isi na ga were ka ehụnụ nye were ka enụnụ na ọ nga ga-agba ekwudebe ọ nga ga-agba ekwudebe onye nwụrụ anwụ ahụ apụta silekwa onye gburu ya. Start chapter na-adịkarị closed to them. Nga ahụ okwu debere nga ọsụ nwa ọmadebere na lehi ga-eme kpoo ndị obodo ọnụ ndị na-ekwuru n'okwu ọma make sure na ha nụda gwa ọnkụlụ na enwe ihe ị chọrọ ime gaa n'ala ahụ nna m nyere nke ebilo nke ahụ nwoke ọsụ ya chọrọ ịnara were ka enye m gaa nga kwuru aja abaghịkwara n'ime kwuru aja nọrọ na mpụta gị makwu aja kwuru aja ala ka nna m n'aka nri gaa n'ala ka ahụ nkụlụ nsọ chọrọ inye m nọrọ n'ọnụ makpa ka kwuru ala ya aja ka ya n'aka ekpa kpọkọ ha sị ha nọrọ di ya ga-eju ogo si ihe na ọwa ala nna m nyere m kele na ọwa ala nkụlụ m sọ chọrọ inye m aja ala nkụlụ m sọ chọrọ inye m kelewa aja ala nna m ala belong to ala nna m ketere nkwado nke motoro ugbu ọnwụrụ na mana nkụlụ m si ya chọrọ iwe n'obi wakpa onye ọbụla nyaki enwe ihe o mere na ala na enwe ihe ọbụla anybody mere na ala nọ na-eche m ka m bata n'ime enwe onye m fere enwe onye m liri enwe onye m gwọrọ yari mana ọ bụrụ na enweghị onye m nwere enwe onye m gara liere enwe onye m gara lefere ala na-awụ ha ala m eluigwe nọrọ ala nọrọ ala na-awụ ha ala m nyewa ala ọnkụlụ m mana ọ sị ihe ruru m kele ruru m na ya chọrọ ya chọrọ iji gbanwee dị afọ na ihe ewe aja ala abụọ agbanwe dịka a na-agbanwe ka ya na-atụgwa ya were aja ala ke nna ya ahụ wụbaga ya n'ala ka ahụ ọnkụlụ m chọrọ inye m were aja ala ke ọnkụlụ m gaa wee gaa n'ala ke nna m tụgwa ya ọgwa enwe ihe ọnkụlụ m ahụ liri n'ala ahụ ọ chọrọ inye m ọtọmatikali ịtụgwala ala abụọ ahụ enido zuere ụkwụ n'ala ka ahụ nna m nyere ihe ọ bụla o liri ebe a ga-ekote ụmụnne m ya emekwana ihe ntaramecha ndị nze na ọzọ n'ụdị asị yes na ọ wụta nwa m jụpụ ya ogo ihe imega wụta ihe ka nwa ka emega ama na mma ọ sị ha mgbe ọnụ na-ekwu ihe ndị mpa na ha na-asụ ụkwụ n'ala sị yes ise ọnkụlụ ya bụrụzi ụjụ na ihe a ya ga-ekwe ha emecha ndị mpa na ha ebuchie ya nso nwaanyị ga-eme ọ naga na ala ọgụ nwa onye anaghị ala gị na nwanne nwoke mekwara ihe ebe isi ihe ruru nwa nwanne nwoke na ọ ịchọ were anya nọ n'ime ihe o mega na ọwụ ogu ka ọ jụọ hapụ ya jụọ ga-esikwa na ọgụ ha jụọ ala ị ga-enwe ya mere ọnụ ya rie nwatakịrị ajụpụ ogo ya ka o mekwara ihe ya nụtara mechaa laghachi
ụmụnne m ga-ele na vidio ahụ achọrọ m igbu oke ogologo ha m je brief gị efọ ndị na-elebe that vidio ọ ya ka o mekwara ihe ntara mechaa ndị nze na ọzọ asị ise nwa m ise ha ndị na-arụ mkpara n'ala ise ndị na-aṅụ ọkwụ na-ama ise ya jụwakwa ogu ya jụchaa were aja ala abụọ ahụ tọgwa ya ọnụ jamụkọta ala ahụ mmiri ndata ilie ihe ebe ọ ga-ekote ebe gị ilie ebe iko gị onwe nwe liri eli ma aka nga dị ọcha ị ga-azụta ya ka akwa ha iliri ebe ebe ntị agaje ebe mba nwatakịrị atọgwa aja ọ laala na that very day o mechara ihe aṅa na moto lashi siti ebe obi nwaanyị nọ ntara na-enye ya infọmeshọn na-akụrụ ihe mege na otu ọnkụl ya na-eche amịgharị n'ala ya n'ime abalị akpọọ ya na ya hụrụ ọnkụl ya after that very day ọ bịara tụgwa aja ala ahụ la na ya hụrụ ọnkụl ya ka ọ gacha n'ala ebe 7:30 to 8 ya edige nwa nwoke so sochie ike ga mara ihe omeka nwa nwoke esoro ga ntụkpụrụ otu nga na-ele hụsị nga ogwu oshiga ihe n'ala ihe liri ya na-agwụpụta shiga ụgwọpụta ya ekwu metụ ya ọnụ tinye n'akpa o mechaa na pụtawa nwa nwoke abịa gwa ya na ọ wee de ka o bụ shiga ọ wee obere nwa ihe ọ hụfiri na ọ wee de ka ọ bụ shiga bịa onye de ka nwoke ga-aga n'ala abụọ kwuo okwu metụ ya ọnụ tinye n'akpa nna m ele ụdịka edewe ihe ka nwaanyị enye ihe kwenye infọmeshọn yes at least na ọ gara ga ewere ihe o tiri di ya na nwaanyị mba nnọ mza asị m lekiri update na ya ka ya lara 5 days ago kpo lọya ya ka eme n'akwụkwọ onwe ike tiri aka n'akwụkwọ ekwukwene kọndishọn ala ahụ ga-eji wụrụ ke ya gboo sọve ka otu ikwere na ya aka n'akwụkwọ na deed of conveyance ụmụnne m yelorute gaa n'ụlọ nkụl ya nụta kọọ aka nwunye onye pụtara na si ya na nkụl ya anọ ya na nwere ọ dịkwa na mma ka ọ lara na-eruba abụlọle na ya lu asha na ọ dịkwa na ya yes na ya lọtara ka ya bịa mejie ala anọ ntara ya na ya abụọ gbanwere the woman asị di ya nọ ya nwa the woman nke nta gbara bịa ọnkụlọ bịa gụrụ ya jụọ ese na ele ebe omebe dadi ya ga ya sị dadi ya nọ n'ime ụlọ ehiri ụra mma ya ihu ya bịa ya sị ahụ nọ n'ime ụlọ ehiri ele mgbe ọ la nwunye ya sị ele mgbe o ji wekwara nlakpụrụ ya gwawa ha so ka ebe ọ nọ n'ụra na ya ga-abịaghachi ya lawa ruo na mgbede ya bịaghachi ozugbo ya batara ọnkụl maka geeti ha mebiri emebi o ghere oghe ozugbo ya batara n'ime the compound ọnkụl ya ebilie ka ọ gbakpoo n'ime ụlọ mana ya ahụ ya sọ nkụ elekwe m ka m bịajuo ọtọ nọsọ ewo irere elo ya sị na ya ji ha ahụ ya efilie na ya erute nso nwaanyị mba nnọ m za na ọnkụl ya zajuchana n'ihu ya rụkọ ebe trela jam ya sọ gịnị mege ya sị ya na-eji ha ahụ ya gaa ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ si ya na ya enweghị kidney problem ya mahụ ebe kidney problem kash na ihe ya na-aṅụrụtụ na ọwa alcohol ha sị ya na ya aṅụghị alcohol na kidney nwaanyị mba nnọ m za so na this man ihu ya kpujucha ụkwụ ya abụọ azacha rụka onye werere ichie ga-abụ ya na mgbaja yes n'ọrịa ugboro abụla olekwanụ ka ọrịa ka jiri mee like this ọrịa ka abụla olekwanụ n'ọrụola ole mgbe ya laghachiri oji ihe onye ka jiri ruo like this na nwaanyị mba nnọ mza ya sịcha ya sọrị na anyways na ihe ya lọtara wụ ala anọnta ya kpo sove ka sove nwee ike meshọpụta ya ka ya gakwana rejista ya ọnkụl ya gwawa ya si ya na mba ya hapụwa ala ahụ na o were weke nna ya ketere na ya rụtara nwanne nwoke na nro na o eziokwu ọjọọ so kpewuru na-ele na otu ya shiri hụ ya na nro kpewuru na-ele ka ya emegidega nwa ya bịa checha ihe ha na ihe ya chọrọ ịgwa ya na ọ hapụwawa na o werewe ala nna ya na o lekwa otu ụkwụ na ime zachiri ya ka akpọga kidney ya manụ m ya ga-apụta n'ime na a na-ebu ụwa n'isi na emegebu ma ikekwe nwere projekti ebubodo ego eji ugbu a na ya eleghị anya ma ọ ga-ezukwara iji gwuo ihe na-akpọga kidney or something na ya hapụwawa were wee ala ya na ebe ihe ya chọrọ ịrụ dị ya wụzi ọrịa ukwu ka ya hụwara and otu ya shiri hụ nwanne ya nwoke na nri ya wụ nna ya na ọjọọ sukpe were aka dị na agba nọrọ uchuchu ka ya emegbuge nwa ya nwoke na ya achọghị ka ala sere ya na ya abụọ ọ ka ala bịa weta katakata na their peaceful family
na o were we na don't worry na okporo Sofia gwa Sofia ha lawa na nwa ala ya na-etiri aka na akwụkwọ na o were we ka nna ya ka ya were we ka ya na ye wono roko onye mmiri yiri roko onye iyiriri ye na-ele so nkolo na-ele ya si na o were we ya don't worry na o shi na ala lobi na hapụ wawa ya sị ngwa nsogbu anọ na ya elekọtawa onwe ya tọkwa ịtọ nọ lowe gaa n'ụlọ ndị mpa anọ ntara ndị nze na ọzọ nọ n'ụbịara dade ya tọkwara aja ala ahụ gaa kore ha ihe o kwuru ha sọ dị egwu na ọ dị egwu ihe ha kwughachahụ na agwụ na ihe o loro agboturula na nwa ha ya gachi ebe ọ nọ ga-emetere ka erụrụ ya na ozowazi onwe ya ndụ n'ọhịa ọ chọrọ na onye anya ukwu n'ọhịa nọ na nwamba na ọhịa si ya kụtatụrụ m n'ọhịa si ya kụsatụrụ m ụmụnne m ahụ update ka m wetara ha na-agwụ elere onye ji ihe nwata welie aka ya elu aka ga-eji ya eventually ọ ga-ewetu aka nwata ga-ewere ihe ụnọ na-ahụta ụwa na-arụ onye anya ukwu ọwụta ụwa ya na-adị onye anya ukwu ahụbeghị m onye anya ukwu end well before onye anya ukwu nke nwere enwe ike izuru mgbe niile ihe nwanne m nwere mkpụrụ obi na-aga nga atọ mgbe niile ihe nwanne m ihe enyi m nwere ka kacha mma kara ka nọ onye anya ukwu ọ naghị end well ụmụnne m asị m abịa gbotere ọnụ ọnụ kelere m Chineke n'ihi na chi this young man alụrala ya a ga na-akọ ya nga ya dịka agwọ eji mkpọtụ mma egbu gị ihe a onye ya na chi eso onye ya na chi eso ụjọ atụla gị na chi m so ụjọ atụla na aka ngọ dị ọcha iji ihe at every given point in time ka aka ngọ dị ọcha iji ihe jide oge m jide aka ọcha ngọ ị ga-alagburu aka ngọ dịrị ọcha gị na-aga ya na-akwụ n'ihu gị na-aga n'azụ ya na-akwụ n'azụ gị na-aga n'ihu mee ka aka ngọ dị ọcha mgbe niile so that ịpụta eju ya wogo ịpụta ikwu okwu ihe express your innocence gị gbawuru agbawuru elu na-anọrọ ala na-anọrọ ụmụnne m ọhịa m sị mabịa gbotere ọnụ ka unu kelekwere m Chineke data nkọla ahụ imi na anya zajuoli agwụ na ihe olulu agbotorula ọsọ kidney onye na-akara aka ya ihe onye metere ewelichie na gịnị burie udo dịrị ọnụ ahịa m sị mabịa gbotere ọnụ